Igbo ndị ọma anyị abatala taa ebe a nọ n'ime ogbe ahịa a na-akpọ Zone 5 Shopping Center kwa ya ebe a na-ere ka Arab ihe na-enwe ihe eji ewu ụlọ ma nke eji arụ ụlọ ma nke eji ahazi ụlọ dịka ebe obibi ya bụ dịka ebe atụrụ na-ebi ma ewu na-ebi biko nụ unu abịa n'ama egwuregwu ebe eji nzuzu na-agwa uwe eziokwu ndewonu keki mere Arodum. Iwole so. Ini me have started. Chineke. Nso ba da no. Biko ga aha gị. Aba mbụ Gabriel Uche. Mbada abụdị na atụmụ jọbịa mmadụ ibe gị. Aha gị wụ Gabriel Uche. Aha mbụ Gabriel Uche. Ka onye mpaghara na ngalaba nọ n'ọmara isi n'ala Igbo. Abụ m onye Abia steeti. Ebe na Abia steeti. Na Arochukwu local government. Ebe na Arochukwu local government. Ụtụtụ. Ebe n'ụtụtụ ukwu akwụ ọ dị ka ndị ndị na-echekwa obodo ndị na-echekwa agbara obodo ka onye agha anyị gburu ukwu akwụ mba ka ndị oge ọkụ ito n'ala Igbo yes o jila bekee saa m Igbo ito n'ala Igbo biko kedu ihe ahịa nne gị na-egotere gị na-echefu echefu hey mana o nwere ọka a na ya kwọcha ejiri akwụkwọ plantain unere tinye ya osichaa ya eweta editin na-atọ ụtọ wee etin ihe a na-atọ ụtọ wee ka ihe a na-akpọ ya ihe a na-akpọ ya n'okwu obe anyị bụ ngwugwu akpakpa biko ka m jụọ gị kedu ofe nne gị na-eshi na-akacha amasịcha gị niile echefu ofe nne gị na-eshi ugbu a mgbe ọbụla ị kpọrọ ya ma ọ nwere oge esi na-alarụ na ndịda irute Igbo gị si ya nne ofe ahụ ị na-eshi chie ofe a were gashi ofe ịma egusi a na-akpụ akpụ ndị be na-akpa mgbe aghara ya so eticha ya ọsọ etinye ya na disi ha kpụcha ya la dị tinga na-ama mma so emesi ya la da wepụrụ so m na-asụ ọnụ Igbo na-ele m ga-enwe nsogbu ebe ahụ emecha ya o tinye ya ọkazi obupụta ya eziokwu ọ na-atọ ụtọ karịa ọ na-atọ ụtọ ọ ofe nne gị na-ete na-amasịcha gị ọ na-atọ ụtọ wewe ndewo ka ịkwa aha gị ọzọ aha mbụ Gabriel Uche ịlụla nwaanyị alụbe nwaanyị ka olu iji agbado nwaanyị ka ihe ọ na-emechi ịgbado nwaanyị ga-egwa nwaanyị ihe ọ dị ga-egwa nwaanyị ihe ekwere ihe ọ na-emegwa ndị iko gị ihe ekwere nwanne etokwa m na ụdịrị ihe ahụ dezipụtara na start agbado nwaanyị etokwa m o jikwa bekee na-asara m Igbo ngwapụsị ịba pụọ